If you're happy and you know it, clap your hands. If you're happy and you know it, clap your hands. If you're happy and you know it, and you really want to show it. If you're happy and you know it, clap your hands. Oh, Bruno, be good, Malielu. Bruno, be good, Malielu. Oh, Bruno, be good, Nicho, Nicosia. Oh, Bruno, be good, Malielu. If you're happy and you know it, jump up. If you're happy, we jump up. If you're happy and you know it, and you really want to show it. If you're happy and you know it, jump up. Oh, Bruno, be good, Suharia. Oh, Bruno, be good, Suharia. Oh, Bruno, be good, Nicho, Nicosia. Oh, Bruno, be good, Suharia. If you're happy and you know it, turn around. If you're happy and you know it, turn around. If you're happy and you know it, and you really want to show it. If you're happy and you know it, turn around. Oh, Bruno, be good, Kwenisi. Oh, Bruno, be good, Kwenisi. Oh, Bruno, be good, Nicho, Nicosia. Oh, Bruno, be good, Kwenisi. If you're happy and you know it, nod your head. If you're happy and you know it, nod your head. If you're happy and you know it, and you really want to show it. If you're happy and you know it, nod your head. Oh, Bruno, be good, Zouku. Oh, Bruno, be good, Zouku. Oh, Bruno, be good, Nicho, Nicosia. Oh, Bruno, be good, Zouku. If you're happy and you know it, stomp your feet. If you're happy and you know it, stomp your feet. If you're happy and you know it, and you really want to show it. If you're happy and you know it, stomp your feet. Oh, Bruno, be good, Tiehoué. Oh, Bruno, be good, Tiehoué. Oh, Bruno, be good, Nicho, Nicosia. Oh, Bruno, be good, Tiehoué. If you're happy and you know it, shout hooray. If you're happy and you know it, shout hooray. If you're happy and you know it, and you really want to show it, and you know it, shout hooray. Ngwa ka anyị gaa n'ihu. Ihe anyị ga-eme taa bụ mmebe mkpụruokwu. Mmebe mkpuruokwu. That means word formation. What did we do yesterday? Come see your GPS. We learned Igbo alphabet. How do you say that in Igbo? Aa Bi Di Igbo. Very good. Ị mere nke ọma. Enwere onye nwere ike ime ịgụrụ m Aa Bi Di Igbo. I got your assignments. I got Renee's own. I think I got, is it Chikama's own or comes your whose own? It was just one of you. You, Chikama, you didn't do your assignment. Why? Where is Chikama? Is she there? I was trying to practice. She was trying to practice. But she wanted to do everything right. She could have tried.
I have told us it's a gradual process. We learn little by little, okay? We won't be perfect in a day. You know Rome wasn't built in a day, right? It's a gradual process. Now, Chikaima, because you did not submit your assignment, you have to start the class for us by reciting Aa Bi Di Igbo. Gụọrọ anyị Aa Bi Di Igbo, Chikaima. A, B, C, D, E, B, G, Daniel, we are listening. G, Now there, you are seeing it on your screen, right? E, Now there. A, B, C, D, E, C, G, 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 B, B. W, G, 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 T, E, that is E, not lay. E. E, Daniel, go ahead. K, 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 P, E. K, Mhm. K, Q, Mhm. Ch, L, Mhm. G, M, Mhm. N, Mhm. N, Ni. Mhm. N, Ni. N, Mhm. K, O, Ni. O. O. Ahead. O, Mhm. P, Mhm. Mhm. C, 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 Mhm. T, Ahead. Kedu onye na-agụ ihe ahụ? Mhm. O, Daniel. Mhm. V, W, Z, Ze, ị mere nke ọma, ị mere ọfụma. Oge ọzọ asị gị nye gị ihe omume ka ị mee ya, ị gbara ọsọ mee ya. Anytime you're given something to do, you do it. Don't wait to be perfect, okay? Ugbu a, ihe anyị ga-eme mmebe mkpụrụ okwu. Mmebe mkpụrụ okwu. Gịnị ka m kwuru? Kedu ihe m kwuru? Mmebe mkpụrụ okwu. Ọzọ, mmebe mkpụrụ okwu. Mmebe mkpụrụ okwu. Mmebe mkpụrụ okwu. Listen again. Look at my lips. Mmebe. Say it. Mmebe. Mkpụrụ. Mkpụrụ okwu. Mkpụrụ okwu. Chikaima, Rene, are we there? Anyị nọ ebe ahụ? Mmebe mkpụrụ okwu. Gwachiri?
Mkpuruokwu. Mmebe Mkpuruokwu. Ịgbalịrị agbalị. Ngwa cherenụ ka m gosi unu ya ka unu nwere ike na-aghọta ya ka anyị na-ekwu ya ka ọ na-aba aba. Anyị ga-ahụ ebe anyị dere mmebe Mkpuruokwu. That will find to stay. Mmebe. Look at the word and say it with me. Mmebe. Everybody. Mmebe. Mmebe. Mkpuruokwu. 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 We keep going and you will keep getting better. Mmebe Mkpuruokwu. What does it mean? Kedu ihe ọ pụtara? Word Formation. Very good. Now we are going to learn how to bring all those letters we've learned. We are going to learn how to bring them together to form different words. Are we ready? Okay. Also. What's that you're seeing on your screen? What's the image you're seeing on the screen? Aka. Very good. Aka. Anyị na-enwe ike ikwu ya ka anyị kwuo ya onye ọbụla. Aka. Ọzọ. Aka. Which means what? Hand. Now, what we are learning today is how to form this word. How did we form this word called aka? How can we spell aka? Kedu onye na-ekwu ihe a? Kedu onye ekwu? Who said that? So it's can't see. Ka gị nwe aka. Ka gị nwe aka. Are you paying attention? Yeah. Ka anyị gaa n'ihu. A-ke-a. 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 Ọzọ. Renee, gee ntị. Listen, Renee. Are you paying attention? Ị na-ege ntị? Ngwa, ka anyị kwuo onye ọzọ. A. Ọzọ, onye ọbụla, everybody. A. Kedu ihe ọ pụtara? What does it mean? Aka. Ngwa onye ọbụla gosi m aka gị, show me your hand. Aka gị, everybody. Can I see all your hands? Very good. Now, let's form a sentence with that, can we? We have there, enwere m aka abụọ. Enwere m aka abụọ. Abụọ means two. Abụọ means two, which means I have 2 hands. 2 hands. Does any one of us have 4 hands? No. Nobody has 4 hands. No. Kedu onye si m no? Unless it's imagination. Anyị niile nwere aka abụọ. Let's say the sentence together. Enwere m, everybody. Enwere m aka abụọ. I'm only hearing Kamsiyochukwu's voice. Chika, Emma, Kosi, and Renee, I can't hear your voices.
Can we take it again? Enwere Ewerim. Chikaima and Kosi, are you there or are you playing? Kosi is playing. No. The guy playing. Kosi is Pay playing. attention. Onye ọbụla gee ntị. Onye ọbụla mee gịnị? Gee ntị. Enwere m everybody. Enwere m aka abụọ. Enwere m aka abụọ. And what does that mean? I have 2 hands. I have 2 hands. Beautiful. Ka anyị gaa n'ihu. Ọzọ bụkwa. Another thing we have is this. Kedu ihe ị na-ahụ ebe ahụ? What can you see? A ball. Good. Kedu ebe Rene nọ? Rene, kedu ebe ihu gị nọ? Na-ege ntị. Hapụ egwuregwu. Stop playing. Okay? Okay. Now, kedu ihe anyị na-ahụ? What can we see? A ball. A ball. Now, in Igbo language, we call it ball. Ball. Now, in English, we call it ball, right? Mana n'Igbo, n'asụsụ Igbo, ihe anyị na-akpọ ya bụ bọọlụ. Onye ọbụla kwuo ya. Bọọlụ. Fuma. Ka m si ọchukwu, ị na-eweli aka gị elu. Ị nwere ajụjụ? Does make one sound? Yes, but it's longer when they are together. It's longer. It makes one sound, but then it's longer. It's like when you have the a longer sound. No, yes, exactly. Thank you for that. Now, do you understand it? Bọọlụ, ka anyị niile kwuo ya. Bọọlụ. Onye ọbụla kwuo ya. Bọọlụ. So, for onye na-ekwu ya, I'm not hearing Chikaman's voice, I'm not hearing Renee's voice, I'm not hearing Coach Sochukwu's voice. Onye ọbụla kwuo ya. Bọọlụ. Bọọlụ. Now, let's make a sentence with that. Chika gbara bọọlụ. Chika gbara gbara. Can we say it? Kedu ihe ka Sochukwu na-akpọ copycat biko kwanụ? Ngwa, let's see how we spelled the word ball. B O L O. You see, the reason we learned how to read the alphabet in Igbo first before we did this, so that it can be easy for us to understand it. Yes? It's it's not Bam. B O L U. Renee, what's me? Renee, spell it for me. Kedebe Renee no? Renee no kwa ya e. Renee.
Renee, can you spell it for us? Ọ na-anụkwa ihe anyị na-ekwu? Renee? Ị hụla ihe m ji si gịnị? Gee ntị, hapụ egwuregwu, gee ntị. Ka o si Chukwu ngwa supere anyị ya. Ka o si ngwa ọ sị m ya. Ka o si ngwa supere anyị. Spell it for me. Ọ sị m gee ntị, ana m ege ntị. Spell it. I'm listening. Spell. I'm not funny. I'm not laughing. Chika anyị ma nyere ya aka, help her out. Spell it. Chika anyị ma ngwa supere ya. Spell it.